Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. O nwere ihe onyonyo ahụ hụrụ nke si na steeti Anambra wee pụta, ebe nwanne anyị nwoke bụ Sinetọ Dr. Tony Nwoye bụ onye na-anọchite anya ndị Anambra North Senatorial Zone na ụlọ omeiwu ukwu nke obodo Nigeria bụ House of Senate. Ọ sị na ọ chọrọ imere ụmụnne ya bụ ndị Anambra North onyinye nkwado bụ nke ama dịka empowerment n'olu bekee. Ọ zụrụ ọtụtụ ihe onyinye dị iche iche. Ọtụtụ n'ime ihe ndị nke o butere o jikwana wee nye ya bụ onyinye gụnyere igwe eji akwa akwa bụ sewing machine n'olu bekee, igwe na-enye ọkụ bụ generator, ọtụtụ ngwaọrụ nke eji arụ ụlọ bụ building construction tools. O nyekwara n'osikapa, ọtụtụ akpa osikapa na nri ndị ọzọ dị iche iche, ma nyekwa fertilizer maka ndị na-akọ ọrụ ugbo. Ha kọwakwara na wee sị na ndị nwetara ya bụ onyinye bụ mmadụ 13,000 bụ 13,000 people bụ ndị Anambra North Senatorial Zone. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche kpudobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ihe niile bụ nke ya bụ Sinetọ Tony Nwoye ji wee nye ndị be ha bụ ndị Anambra North onyinye. Ka m bịakwanụ. Thank you for that wonderful presentation. Thank you. And ladies and gentlemen, the reason that the reason why we are here is not just to share rice and share sewing machine. We are here to appreciate God. We are here to thank God for what He did for us on the 23rd of February 2023. And after what God has done for us by giving us a very big victory at the polls, our opponent decided to challenge our victory at the tribunal. We won them again at the tribunal, and at the appeal court again, they were trounced.
If you're standing up, then you want to make some move. You just do it. Oh, while the music is going on, we grab your indulgence. If you are yet to find a seat for yourself before now, please just find one for yourself. And if the environment is being crowded somehow, make sure you don't stand in front of this canopy. We prefer you go behind the canopies. Better, so that the people who are privileged to be seated in the canopy will have access to what we are doing. Please don't cluster in front of all these canopies if you wouldn't mind. We're just talking about giving your indulgence. Yeah. Please, so the protocols down there, please. Let us know what is happening at. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. O nwere ihe onyonyo ọzọ ebe ya bụ Sinetọ Dr. Tony Nwoye kwuru okwu ebe ọ nọrọ wee kọwara ha ọtụtụ ihe ọ ka ga-emere ha. Ọ sị na ọ ga-arụrụ kọmuniti niile nọ na ya bụ senatorial zone ụzọ n'otu n'otu. Wee na-asị ya bụ Sinetọ Tony Nwoye, daalụ ọlụ nna jisi ike, Chineke gọzie gị. A sị na eto dike na nke o mere ome ọzọ. Nkele nna ekele gị na nwetakwara ihe onyonyo ebe a abụghị maka na iji ego gị rụọ ya, kama ego ndị obodo ka iji wee rụọ ya. Ihe nji wee weta ya bụ ihe onyonyo, ihe nji maka ya wee na-ekele gị bụ maka na ọ bụghị mmadụ niile bụ ndị e nyere ego ha mere obodo ihe bụ ihe nwere obi imere obodo ihe a gwara ha mere ya. O wee bụrụ ihe mere nji wee na-eweta ya bụ ihe onyonyo wee sị ka m were nke a kelee gị, ma sịkwanụ ndị sinetọ ndị ọzọ niile ndị na-anọchite anya ụmụ Igbo na Abuja ma ndị House of Rep wee na-asị unu niile chiefuola, oge erula mgbe unu ga-amalite rụwara ndị obodo unu ọrụ bụ ndị zigara unu ebe ahụ unu ga-anọchite anya ha. Lekwa onye nke a bụ Sinetọ Dr. Tony Nwoye. O doro m ewu ma ọkụkọ anya, ọ bụghị ego ya ka o ji eme ya, mana anyị na-ekele ya maka gịnị? Maka na e nyere ya nye ndị obodo ma wepụta ya wee nye ndị obodo. Lekwa Dr. Alex Oti, gọvanọ ndị steeti Abia. Anyị ma na ọ bụghị ego ya ka o ji arụ ya, mana anyị na-ekele ya na-asị ya daalụ maka gịnị? Maka na o wetara ya bụ ego asị ya wee rụọ ọrụ obodo ọrụ, ma were ya wee rụọ ọrụ obodo ya bụ ọrụ. Wee na-asị ndị niile na-achị achị n'ala Igbo, ndị niile na-anọchite anya ụmụ Igbo, ịbụ gọvanọ, ịbụ local government chairman, ịbụ kanselọ, ịbụ sinetọ, ịbụ House of Rep member, ịbụ House of Assembly member, nke ọbụla ịbụ, idozi ala Igbo banye niile ka ọ dị n'aka. Ime ka ala Igbo dị mma banye niile ka ọ dịrị. Onye nyere ya nye, onye zigara ya ji nọchite anya ụmụnne ya iru ebe ahụ, echeta na onwe ndị zigara ebe ahụ, enye gị oke ruru ha weletara ha. Maka gịnị? Ị gaa nọ ebe ahụ ebi ebi, ịnọcha ebe ahụ ị ka ga-arịtu, ịnọcha ebe ahụ ị ka ga-alata. Ejike Nwambaka Ọgụ gụrụ egwu wee sị n'ụwa na-eme ntụgharị, onye jiri ụwa ma ọnụ. Ya mere ọkwa ahụ e nyere gị, ebe ahụ ogogo ahụ edowere gị, mata amata na edobere gị na ya bụ ogogo ka ị were ya wee mee gịnị? Wee rụọ ọrụ ndị obodo gị ọrụ. Ọ wee bụrụ maka ya, gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'etu esi eme ya, deere ebumnuche gị, etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye. Ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na ka o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a.
na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.